mma ma ọ bụrụ ma emezie ya emezie. Ekelekwala m gị ọzọ, anyị eburukwala awụchie dịka m si awụchi n'oge amara. Ekwenyere m n'eziokwu n'oge amara ọ dịla ọtụtụ ihe nke na ị nwetarala nke iji ebi ndụ gị, ma ọkwanụ nke iji emezi obodo maọbụ nke iji emezi ụlọ ọrụ gị. Ọ ka bụkwa n'oge amara bụ ebe anyị nọ. Ọ ka bụkwa n'isi mbido ka nsị wetara unu ya bụ gịnị oge amara, maka onye na-amaghị ebe e bidoro ọ naghị ama ebe ọ ga-akwụsị. Ekele dịrị Chineke nọ n'isi mbido bụ ebe anyị gbagidere ụkwụ, maka ị nọrọla n'isi mbido ị nwetala ya. Dịka unu ma dịka o si adị n'oge amara nke ụbọchị taa, isiokwu anyị ịnụla ya mbụ, enwere ike ọ ka bụkwara nụ mbụ. Gị bụ onye ka na-abata abata dịka m gwara gị na mbụ, ihe a bụ oge amara. Ọ ka bụ n'isi mbido, onweghị ebe ọzọ ọ bụ. Onwe m bụ Kingsley Imo, Ụwọma Afrịka, mana asị gị ya gazie. Ụmụnne m, unu ma mgbe ụfọdụ ihe na-eme na ndụ ọ dị anyị kasị na olileanya agwụla, olileanya agwụbeghị. Maka onye bara n'abalị ya pụta n'ụtụtụ, onye pụtara n'ụtụtụ nwere olileanya. Ọ bụ ya mere o jiri bụrụ ihe m kwenyesiri ike n'eziokwu n'oge amara o nwere ihe Chineke chọrọ ime n'ime ndụ gị, n'ezinụlọ gị, n'ụlọ ọrụ gị, ebe ị na-azụ ahịa, n'ime obodo ebe ị na-achị ọchịchị ọbụla dị n'ala anyị. Ọ bụ ya mere o ji dị mkpa na ị ga na-apụta n'ụtụtụ na-ege anyị ntị n'oge amara. Ị ga-ahụrịrị ihe ị ga-eji ebi ndụ, maka oge amara bụ ebe eji emezi ndụ, ebe olileanya adịghị ga hụ olileanya nke na-ekwenyeghị na a ga-eme eme n'oge amara. Ị ga-amata na a ga-eme ya, maka ihe ọbụla amara tiri aka ọ na-abụ siriri werere. Ekwuola m ya mbụ, ine na-ele anya gaa na otu o si aga, o nweghị ebe ọzọ bụ ma ọ bụghị n'isi mbido. Chọọ anyị gaa n'ihu akwụkwọ, anyị ga-enweta anyị nke bekee na-akpọ social media, Facebook ị ga-enweta anyị, Instagram ndị ọ dị mkpụmkpụ n'oge mkpụmkpụ ị ga-enweta anyị, ya bụrụkwa na chọọ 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 nwa nnụnụ na-agba ama nke unu na-akpọ Twitter, ị ga-enweta isi mbido. Nke bụ eziokwu bụ na ṅaa m ntị, ihe a na-akpọ power of limitation, ị mara o nweela mgbe anyị kwuturu ya, ụfọdụ na-ajụ anyị, lekwa nke dị taa ọ ka bụkwa power of limitation, nke jikwara mee nke ọ ka bụkwa power of limitation. Ọ bụ ya mere anyị jikwasị ka anyị kwughachi ya ọzọ ka unu nụrụ na power of limitation bụ ike nke mmachi, mmachi, ike nke mmachi maọbụ njedebe. Mgbe ụfọdụ ọba anyị ji aka anyị eme onwe anyị ihe na-eme anyị, ọ bụghị na o si na chi. Chineke kechala ụwa otu o siri chọọ ya. Enyekwala onwe gị nsogbu maka Uchenna ga-eme gịnị emezurịrị. Ọ bụghị tigbuo zọgbu bụ na ọnụmalaala. Maka ana m ekwu ya mbụ, onye ọbụla rere nkịta zụrụkwa enwe, ihe nchukwu ka nọkwa n'ụlọ ya. Ya bụrụkwanụ na ị rere enwe zụrụ nkịta, ihe nchukwu ka nọkwa n'ụlọ gị. A sịkwanụ m ihe ogumagada jiri sị ya sogodi ọkụ ya na-agba n'ije niile ya na-eje, ọ na-abụ mgbe ọbụla ya gafere ebe ya gafere, ihe dị ebe ahụ abaa ya n'ahụ. Ya bụ n'ije nwayọ onwe ihe yiri ya, maka o nwere gịnị ebe o legidere anya, n'ihi na o nweghị ihe mmachi na ndụ ya. Ekwela ka ihe mmachi daara gị. O nwere ihe m kwuturu okwu ụbọchị ahụ ebe m kwụsịrị bụ nke m sịrị believe in positivity, kwenyesi ike na apụrụ ime ihe niile, ọ bụghị nke agaghị eme ya. Don't limit yourself. Ekwela ka ị nwee ihe mmachi. Ihe ọ bụla ị na-eme, lepụ anya n'ihu, na-eche maka ọdịnihu. Abụkwala ka m mee enyo taa, onye mama ọ ga-ekwe. Elee otu ị ga-esi bilie kpechaa ekpere, ga-abịakwa jirikwa aka gị mebie ekpere ikpere ka m mara na ụmụ ọ ga-ekwe. Ma ka m gwa gị ihe ọtụtụ ndị mmadụ na-eme, ha pụta n'isi ụtụ, Chineke mere m amara dịka m na-apụ taa, ka ọ bụrụ na m ga-eme ihe kwesịrị ka m mee. Onye ahụ kpechaa ekpere ahụ bilie, nwa nwa jụọ ya nna ị gawala n'ahịa ma ọ bụrụ sị gị ka m ganụ ka m leenụ ma ọ ga-ekwe omume. Ịmakwa ihe na-ekwu na ikpechara ekpere sị Chineke gọzie m n'ụbọchị taa, lekwa ebe m lekwasịrị anya. Mgbe na-asị ka m mara ma ọ ga-ekwe omume, inwele ihe mmachi wee nye ekpere anyị ekpere, inwele ihe njedebe wee nye ekpere anyị ekpere. Ọ Ọ bụrụ na ọ ga-ekwe mee, masị gị jisi ike. O nweghị ihe yiri mmadụ ime gịnị, ikwenye n'ihe niile na a ga-emeli ihe niile. Apụghị m ihe niile a ga-eme ya dịka ị na ha eme. Biko, ka anyị ga-agbarata ya bụ egwu akpọrọ gịnị, Igwe. Egwu tọgburu onwe ya, ọ tọgburu onwe ya. Ya bụ efere egwu, mgbe anyị ga-alaghachite azụ, ị ga-ama n'eziokwu na ọ bụrụ na ị tụkwasịghị obi gị n'ebe igwe nọ nke ị na